Owele. Rochas Okorocha. Hey, Owele. So you can make a cheta that in enwere ndị mere na ihe ọma. Jiri ihe ọjọọ kwụọ gị ụgwọ ya. Echekwalota ahụ. Mba nọ. I kwesịghị iche ya tọọ. Ka ikpoga mmadụ mere. Na gị imechara na mmadụ mere ihe ọma. Mechanara ya ihe ọma were ihe ọjọọ kwụọ gị ụgwọ. Gị sujudo ji oge gị mechara na ya ihe ọma were ihe ọjọọ kwụọ gị ụgwọ. Ololo na gị mechara na ihe ọma were ihe ọjọọ kwụọ gị ụgwọ. Gị kpụlata ya na US with nwanne gị nwanyị. Last born ọnụ. Ka ọ bịa na Nigeria. Gị menere ya ihe ọma ya were ihe ọjọọ kwụọ gị ụgwọ. Gị menere pansek ya were ihe ọjọọ kwụọ gị ụgwọ. Naanị gị kwa. I chefuru na enwere ndị ke menene gị ihe ọma gị were ihe ọjọọ kwụọ ha ụgwọ ya. Mmadụ ihe m Chief Mrs. Collins for Owele. I chefuru na gị mmechara na gị ihe ọma. Risk my life. Risk my family's life. For you gị were ihe ọjọọ kwụọ ya ụgwọ. I chefuru echefu. Ekwukwele. Anọkatakwala gị kwuo na enwere ndị mere na ihe ọma jiri ihe ọjọọ akpọga gị ụgwọ ya. Maka ndị niile ihe mere na ihe ọma. Ha niile ga-ejicha ihe ọjọọ akpọga ụgwọ ya one after the other. Because enweghị ihe ọjọọ mmadụ mere gị were ihe ọjọọ kwụọ ya ụgwọ. Onye ahụ ga na-enweta ihe ọjọọ. Lekwe ndị ajip niile iwere na chiga na gọọmenti gị. Any government in power. Awụsha mena gị so 2010 October. Ka ị kpọrọ mụ n'ụlọ gị na Maritama. Chai! Onye nọ ga-awa ada nne gị na di ya. Onye nọ ga-ahụ Jude nwanne gị nwoke nke bụ barista. Gị sị na ihe ahụ m kwuru gbasara governorship that na gị ga-awụ the governor of Imo State. Na gị chọrọ ka m repeat ya n'ihu ụmụnne gị. But before m ga-repeat ya, m ga-ekpe ekpere. Na-ekpe nga Chineke m gbara direct amụ ekpe ne gị. Bechana ga-ekpere hụ gwa gị na. Si Owele mpụtawa. Gị sị na ihe gị chọrọ idowo Senate. That na gị ahụ achọghị governorship. Si ya, ị ga-win rina. Pụta. Gị so ifi. Ọkọbụla na-ekwu gị tinye ifi. Si ya, withdraw that ifi. God have already signed it that you are going to be the governor of Imo State. Gị so okay. Elekwene otu start ya. Mena ada nne gị apụwa. Ka plan otu anyị ga-esi start ihe. Hey! Gị nọ na-abịa na ikwu ndị mere gị ihe ọjọọ na ndị mere ihe ọma. Ikwesịghị ikwu ya onwe. Owele ikwesịghị ikwu ya tọọ. Mesoro gị lọtawa. Lorite hia. Hapụ ga ọrụ m na Abuja University. Ọrụ m ga na Abuja. Hapụ ga ike m ga na police headquarter Abuja. Ha ma ego m. Ha sha ha niile soro gị lọtawa cheso ọdagba ilu ụtọ ya. Ma na ọdagba ilu awụ ụtọ ya. Ego niile mkpara since 1980 na Nigerian Security Printing and Minting na Aviation Farm and Nama na Liver Brothers. Ego niile mkpara as one of the major contracts. Ana m azụ ọrụ azụ ha na-ewetara m ọrụ m n'ọfịs na-azụ ana m aga n'ọfịs mmadụ. Ayo for job. Any job I na-ebutere m ya n'ọfịs m na-azụ. Owele gị mee m reach us to cry in Imo State. Gawa arịghị m mma, lawa arịghị m mma. Luwa arịghị m mma. Amaghị m ụzọ US, ke mma ụzọ London,
ke mmawazi ụzọ Lagos ma mmawazi ụzọ Abuja anụwo m na village remainzie na Owerri here Owele ka imecha m ihe niile ewepụta ego m a were bido spend wa zụwa akwa nje change mind ụmụ nwanyị all the women in isi ala mba nọ ka igwe ebe ọhakem gọvanọ Hakim shiripụta ebe senatorial women contest gakwa ihe contest ebe ebe Chukwuemọnụ ọha nọ ebe Chiamaka Zen ebe Jasper nọ ebe white man Simeon nọ ma aga n'ekiti ha rugbuo wite ụmụaka Chineke nyere m pụrụ 8 vehicles 2 jeep 4 cars 2 buses chai bata bịa buru billboard gị ntinye ka ibụpụ n'isi ala mba m na-print poster with my money Owele nwere 1 naira inyere m enwere 10 kobo inyere m kwuo ya ka ụwa ama ya Owele anọ m na payroll gị Owele nwere ji soro na this woman a ga-enye ya payroll a ga-tinye aha ya na payroll Owele ewuru obi m niile rụọnara gị ọrụ rụchanara gị ọrụ ọwụ kọmishọna ọwụ ma mobilizer ka ọwụ SA ka ọwụ kọntraktị ni m zojukwara azụ n'Imo steeti hia bịa rụcha ya Owele 1 naira 317 million my commissioner quarters my ex-governor's quarters is inyere m direct 317 million road drainage 1 naira Owele ekwụrụ m ma ga-ebiko ego after ego m gwụrụ nara individual na bank a na-akwagharị m up and down ọ bụrụ na awọ ha mara nke Chineke metụrụ ndị mmadụ aka n'obi metụ bank aka n'obi ha editọrọ m nwetọrọ m ndidi na-ajụwa ya na-agwa ya Owele emepekwala ọnụ ijiri ede sị na gị mere na mmadụ ihe ọma na o were ihe ọjọọ kwaghachi gị ụgwọ ya emepekwala ya because akwụsịbekwa m ịga na Blessed Sacrament aga m agagide ya until gị kpọọ m sị m bịa were that money as m ofugodi one day gị na hand Imo State over I must achieve whatever I want to achieve from you with hope onye m na-ekwugo okwu mmadụ with hope onye m na-ekwugo okwu onye mma that na ihe ọma dị mma ịma na ihe ọma dị mma anụkatakwala mepe ọnụ na ihe ikwu gị ama m gị na-ekwu gị ma ọ na telivishọn ma ọ na WhatsApp ma ọ na redio ka ikwu gị ihe a ebe gị mere na mmadụ mere ihe ọma ebe gị mere na Jude Jogo ihe ọma ebe gị mere na Olololo ihe ọma ebe gị mere na Pasek ihe ọma ewere ihe ọjọọ akwụga gị ụgwọ ya obidebekwu maka ndị mere na gị ihe ọma ọ bụrụ ma ijiri ihe ọma kwụọ ha ụgwọ ị ga na-eresivu ihe ọma ma ọ bụrụ na ndị mere gị ihe ọma ta anaghị ahụhụ bụ onye gị ọnụ ijighị ihe ọma kwụọ ha ụgwọ ya ote ka ọ ga-agagidekpe ote ka ị ga-esirekwe n'elu until gị settle one after the other nyejuo ndị ahụ for the whole 27 local government CCC nwere na 27 local government ọsọsọ naanị mmụnwa only a woman nọ n'ime ma tanaghị ahụhụ ama m na-ewo the more you look the less you see ihe ahụ mere mụ enwezi ihe onye m nwere trust on onye ọbụla wụchara m a suspect because ha pụtara m ka m bịa nyere ụmụ ogbenye m aka nyere ndị omisi mkpe aka ma ahụ gị so ebe mma na ị nwere human sympathy with hope ama m na ọwụ tekedi
ka m sowe gị so that through you mee nweta ihe m ga-enye ụmụ ogbenye ndị a ndị niile ahụ nyegara aka kemgbe 1980 since 2011 enweghị eji m jụrụ ha ma irikwe ha nri ma ibu ha ọnụ. Many of them anwụchichana. Ya wee ihe mere m ga-anọrọkwa nga m nọ. Ya wee ihe mere m gị hụ m gị kọja gị hụ m gị kọja o wele repent ya ka things dịrị gị easy. Ọ bụrụ ma i repent gaa meet jụọ ndị niile mejọrọ ihe ga-adị very very worst maka enweghị onye na-adụ God. Ihe ụwọ eze onye agwala m gọvanọ onye agwala m enweghị onye na-adụ God. I chetara na Igbo zuru mee ihe onye Anambra gwara gị ma apụta challenge onye Anambra. Owele ke m agwa m na ị ga-eme m anya mmiri na-agba m n'anya. Lee ndị niile inyere commissioners, ndị niile inyere elu inyere ala, ha niile nwụcha jip. Ị ga-ahụ awụgharịa n'ahụ na a ga-aga ebe ọzọ ugbu a were gị mere ihe karịkachọ maka ọ bụrụ na gị imezi ahụ ọfụma onye ọbụla ga-akwụ gị n'ukwu mana ọnwụ ma na ndụ. Lote ndị PDP na-eche eme ha ga-akwụrụ. Ọ bụrụ ma imezi ahụ ọfụma a ga-akwụ gị n'ukwu mana ọnwụ ma na ndụ. Ma gị mejọọ ha nweghị onye ọbụla ga-akwụ gị n'ukwu. Iwere na ndị na-enweghị ọrụ arụrụ n'ahụ gị deghe ha n'ihu ịmaghị the meaning of excellence. Gọvanọ na-enweghị mmadụ before ahụrụ gọvanọ anya ndị na ya n'akụkụ iri jụcha n'afọ. Petike gị wụ ị ga-apụta usoro a ga-eji nweta ihe onye ha agaghị enweta ya. Eji m dọkụmentị m ụkwa ma ọ nọ na-achọ igbu m gbukwenị m ke m rikwarị ndụ ọwụ ọ dịkwa ndụ ọwụ mana ebe Chineke deere m for complete 8 good years echechara anwụghị m ezinụlọ m anwụghị enwekwa ihe ị ga-eme meta ya. Onyinye soro gị kwụrụkwa amị gị kwụrụ polisi gị tres ebe niile na anụkwa m everywhere. O were dịkwa too small ị ga-enwetakwa m ma gị n'idie m. Ị ga-enwetakwa m ịgbagbu m. Ị ga-enwetakwa m ime m ihe ọbụla ị chọrọ ime m mana ndụ m nọ n'aka Chineke ọ nọghị gị n'aka. Mana ebe ị lachara dị ole ego niile mkpara n'ụwa ma n'iyi ndụ m ka fụrụ na m nsogbu adị. Mana ihe m na-achọ ịgwa gị wụ emepekwala ọnụ gwa mmadụ n'ụwa na so na onye gị mere na ya ihe ọma o were ihe ọjọọ kwụọ gị ụgwọ. Cheta Chief Mrs. Collins Obi gị chikwu ya gị cheta m gị sọ ọnụ gị chikwu na onye mere na ihe ọma jiri ihe ọjọọ kwụọ gị ụgwọ gị cheta m kwụchilata ọnụ. Ọ gwụla ihe m si m agwa gị o nweghị ihe ọzọ. Chineke ga-anọnyere m na gị n'ụwa na ga-anọnyere m na gị n'ụwa na ọmụ ụgwọ m 317 million asaịnere ya asaịnị gị sị ị ga-akwụ 40% after kwụọ ha 40% ahụghị m 1% ma ahụwa 2%. Aka m makwa na-elekwe gị afọ agwọkwala emepekwala ọnụ ekwukwala okwu ndị mere na ihe ọma because ihe ọma ahụ ga-ebido nga m nọ mụnwa azụrụ igbo ozu m because of gị nwa maka anọ m n'ekiti ndị agha. Ana m ekele ndị ọka igwe niile na-ekele ndị isi ala mba anọ ha niile m hụchara m n'anya because ọ bụrụ ma egburu m gbuo ezinụlọ m otu ka ị ga-eche eme anyị o wele dịkwa wicked. Ebe ka unu si Biafra, ebe ka unu si Biafra, ga-amabapụ Biafra gawe bọzọ gabiri, aga-amabapụ Biafra gawe bọzọ gabiri, Biafra ga-adị